Maazị Tobechukwu Isdor Franklin Kwere. Ee, tata bụ ihe ndị oyibo na-akpọ birthday mụ, ya bụ ụbọchị a mụrụ onye. Abụkwana m nwa a mụrụ mbọsị Eke. Chineke mee ebere, birthday m nke ahụ nwerekwara ụbọchị Eke, ya bụ ọwụ ihe ọma, ọwụ ihe aṅụrị. Ee, sọsọ obere ihe mwute m na-enwe wụ na nne mụrụ m anọwa ndụ. Ọ wụrụ na ọ dị ndụ tata, ọ gara wee nnukwu ihe ọṅụ nyere m. Mana asị m Olisa bi n'igwe, ebe ọbụla ọ nọ, ya nara mkpụrụ obi ya na ndokwa, ya dịrị ya na mma. Ọwụ ihe m nwere ikwu. Igbo anaghị eme mmemme na egwala ọjị, ihe ewe ọjị dị ihe, ọjị dị ihe. Ndị mbụ, ndị egede, ndị ochie si ndịkọ pamkokwu ha, Alphonsus Nwokeji ha, ndị otu ndị ọzọ, ndị buru ha ụzọ gawacha ihe ewe ọjị. Anyị anaghị eme, anyị anaghị agọ mmụọ, ekpere ka anyị na-ekpe, Chineke ka anyị na-efe. Ma anyị ga-egozi n'ihi na anyị agaghị hapụ omenala mewe omenelu. Mgbe anyị rukwana n'elu, anyị ememe nke ndị elu n'elu ụwa ka anyị ka nọ. Na-awa ọjị, ọjị ka m na-awa ihe. Tupu m awa ọjị a, ka m kpee ekpere n'elu ọjị a. Osebụrụwa, onye kere eluigwe na ala, onye mere mmadụ, onye nọ n'eluigwe obodo ya na-akpọ n'ala, ọgaranya ngadanga, agbakwuru obi esi ike, dị nwaanyị isi mkpe, eze nke ka m na-akpọ n'ụbọchị tata. Dịka tata bụ birthday m, ọ bụ ụbọchị ihe ọma, ụbọchị ihe aṅụrị, ụbọchị iji kelee gị, iji fee gị ofufe, kelee gị n'ihe ọma ị mere n'ezinụlọ nke m nọ n'ime ya. Ee, ana m ekele gị, na-ayọkwa gị maka ogologo ndụ na ahụ isi ike. Onye ọbụla nke na-echere m ihe ọma na ndụ, ihe ọma ya zutekwa ya. Enwere onye m na-echere ihe ọjọọ. Ee, ụwa ka anyị nọ, igwe niile ga-aga n'ụzọ anyị nọchi anyị alawa. Mana nwa obere oge anyị nwere iji nọ n'ụwa, ka anyị bie ya nke ọma, ka anyị mee cheta ụmụnne anyị, na-eme ihe dị mma, na-ebi ndụ dị mma. Mmadụ kwụma aka gị ọtọ, mee ka aka gị dị ọcha, mee ka ụzọ gị kwụrụ ọtọ. N'ikpeazụ, sọsọ Osebụrụwa ma ebe anyị ga-ezukọ. Mana ka anyị dị ndụ, anyị na-ekele ya, onye mere ka m dị ndụ ruo ụbọchị tata. Sị otuto dịrị gị, ja mma dịrị gị, elu dịrị aha nsọ gị, n'aha Jizọs. Gwara m ya. Ga-echekwa ọjị.